Ekele ndị ichie na oburu agụ ụzọ gụọ ọnụ. Anyị site abụ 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 taa ya bụ anyị na-agọ bụ ndụ arụ isi ike, ọganihu, iwe akụ akụ, ihe onwunwe. Anyị si unu bụ ndị ichie ka unu meriela anyị ụzọ. Unu abụgo na ọ bụrụ kịta ka anyị kwesịrị iji wee bịa ahụ na anyị na-abụ na aka dụ anyị n'ọnụ. Anyị jere arịa na arịa anyị zụrụ bụ ka edozi ọnọdụ ndị otu, ọnọdụ ndị ọgbanje. Anyị bụ abịa ahụ ka anyị na-abata aba. Anyị ejekwa na orimiri na mmiri, maka na ibe ndị agha alụ alụ na mmụọ ndị agha eje vee nru na mmụọ ndị agha akwanye ivu na ba abalị ụba. Asị ka anyị manyite tata, anyị manyite taa ka anyị wee jebe ka o wee nwee ike dola anyị mbe, ka anyị wee nwee ike mekọta nwe ihe ndị ọzọ. Anyị bụ ọlụ a na-akwado iwe nọ n'isi ya bụ Tochukwu Nwankwọ bụ eze nwaanyị Ugogbe Oyibo n'Ụmụokpu village, Ọka, Anambra Steeti. Ya bụ ọlụ ndị otu ọnya ka a na-edozi ka o kwesịrị ibi elu n'ọnụọgụ, ka o mezuo okenye na ndị otu ya, kwazuolu unu bụ ndị otu ya ivu, ka okwu wee sie ya ike n'ala. Onwe onye bịakwutelienu ka ọ kwudo nwelu onye ahụ na mmụọ, kwudo nwelu onye ahụ n'anya ire, kwudo nwelu onye ahụ na mmiri, maka na o nwere ikike, o nwere ikike mmiri na ọrụ anwa bụ ndị na-emebe iwu na orimiri, na ọ ghara abụ nwa orimiri were asọ na-akwa aka na ọ na mmiri orimiri were ncha na mbụ ncha na ncha aba anya anya. A sị na ibe jọrọ njọ ka ọ bụ n'anya ka anyị ji sị ka anyị mere unu bụ ndị ichie ọjị. Ọjị anyị akpọzina ya ọjị mgbedezi, maka na ụtụtụ anwụ na ụtụtụ fụrụ ọsọ. O wee sị biko na ele anyị bụ na unu esi na ebe anyị ka unu nabata na ọ ga-adụla anyị niile na mma. Ọgbọ solu na ọgbọ lee nụ. Anyị ekele unu, anyị ekele ọra mmụọ, ekele ezumezu ndị iche. Anyị si nọ n'orimiri n'ọkwa na obu unu nwere nke anyị na-abata orimiri obu unu ka anyị na-abịa. Anyị si ezumezu mmụọ niile, anyị si ka onye ọbụla bịarala okie nụ. Ya were anyị kwuru. Ekene m chi oke, ekene m chi m, ekene m onwe m. Esi m nnọọ tabụ afọ ndụ na isi ike ebe m na-aga. Esi m ekene m chi m na ụwa mmụọ mụ na ya esi. Esi m nnọọ ya bụ ibu mmiri ka m na-akwado, mana m ga-eje n'obimili be nna m. Ị na-eme ya n'usoro n'usoro. Na-eme ya n'usoro n'usoro ka o wee dị mma. Ije na mmiri be nna gị kpee ile ọma. Nje na jee na mmiri be mmiri nna m ikwu nne kpee ile ọma. Kpee ile ọma, nje na Wee mmiri jezie na ikwu nne mmiri m chi gị, kpee ile ọma, bụ wee mmiri jekwuo na ikwu nne mmiri nne chi m gị. I wee kwaa kpee ivu ile ọma, bụ mmiri ebe nsi n'ụwa kwara wee gị. sị unu, unu biko, unu bịa gbaa anya ọzọ ka ọ gazielu m Ise. nkwacha ibu a, ka iwe dị mma ka mere. iwe dị mma mere na ndụ m. Ise. Njekwu nkwudolu mmadụ onye a na-afụ ife Ise. na iwe ọma abataba na ndụ m. Ise. Iwe niile wuru ewu a na-achịtaba. Ise. Iwe ọma, aka nri aka ekpe, ezigbo dị, ezigbo nwa. Ise. Aga ee, ego oyibo, pounds and dollars. Nwanne. Ibe m na-ekwu, ego niile funara imu, iwe ọma niile funara imu ka ọ na-achịta nọ ibe m na-agọ n'ọwọ. Ise. Asị m nọ ndụ ga-adịla anyị, iwe ọma ga-elu anyị aka. Ise. Ee, ọ ibe m na-agọ n'ọwọ taa. Asị m ndị orimiri gị wa bụ di mmiri m, ibu gị ka m na-akwado. Asị m na ọ ga-agazili m o. Gazikwuolu ndị na-enyere m aka, ndị na-agba mbọ. Gazikwuo stop. Ee, ka ọ dị mma. Asị m na ọ ga-agazili onye ọbụla. Ise. Ugogbe oyibo. Ee. Ọ ya gazikwu ma restore to snap. Ise. Asị m nọọ Gbaje. ya bụ ya mmanwụ ọgọ na ọ ga-agazili ya o. Ise. Asị m na ọ ga-abụla anyị ode n'igwugwu. Ise. Akpọkuo m chi oke, akpọkuo m chi na adịjọ mmọnwụ na-afọ ọfọ. Anyị si na-abịakwa akpọkuo ezumezu mmụọ, kpọkuo ndị iche egwu ọnwa abụọ na je mba mmadụ mmadụ ekwula ọnụ ogbu agụ, kpọkuo oyidi, kpọkuo ndị iche ebe nwankwọ. Ọ na-abụghị ivu nwa unu kwatara. Ọkwa ka ome omenala ọ iwe na-ese okwu. Ala o kwetegolu unu mmebe unu ụta na-azịa Ise. nseke na Ise. okwu na ụka na Ise. iwe ọma fụtaba Ise. n'ọnya ka a na-ayọ. Ọ bụ na ọkwacha ivu unu melie iwe ọma o bu n'obu n'ọnya ka anyị na-ayọ. Mụ nwa na-ayọ iwe ọma nke m bu n'obu ka ọ fụta ibu. Ise. Ise. Ọ ka anyị na-ekwu n'isi iwe anyị tupu Okonkwo aka na-ese foto na ọ ga-adịkwule m. Ise. Olubili Igbo taa na ọjị n'otu ka anyị taa n'ibe n'aba Chukwu na ndị iche ka ọ lee nọ n'ọrụ. Ise. Ụzọ nwata mepee. Ọgba ndị lọghale ọnya bụ ọjị ka anyị ji esi enwekwelu chinwe. Hey. Ọsị na oge anya ụzọ, ọsị na ya nwaanyị a na-ekwu okwu ya na ụzọ eghegokwelu awago ụzọ, mana ebe a na-ekwuzi okwu ya bụ ka ọmụma nzu na ya nwaanyị a ya akwadokwa nwoke, nwaanyị a ya enyekwa n'aka bunyite nwoke, nwoke a na-ekwu ka ọ ya agakwanụ n'iru. Anyị sị na anyị kenele unu bụ ọra mmụọ, kene ndị ichie na anyị nyewe ọjị na anyị atagbakwa na eligbo n'ime ya na n'ọnya ka anyị enye unu bụ ọra mmụọ ebe ọma ka anyị na-ekwu okwu ya bụ iwe ọma nke olube anyị aka. Ise. Abịa na-anọ n'azụ n'Igbo ka anyị ketebe oke iwe ọma. Ise. Anyị kene arọbụ n'agụ gị bụ oromiri. Anyị na-abịa n'obu unu, anyị na-abịa n'obu unu, anyị bịa n'obu unu ka unu mewere anyị iwe ọma, ihe dị mma ka anyị na-arịọ. Ise. Ma anyị si alụcha ọlụ nyekwe n'izu nyeli n'ọnwa ka unu tụrie ugo. Ise. Nke chara acha enwere ochuchu. Nne. Ekwe mmanya ịtala ọjị ya aṅụ mmanya ṅụọ na eke, ṅụọ na orie, ṅụọ na awọ, ṅụọ na nkwọ. Ise. Anyị sọrọ soro ọbụla nọ. Ise. Iwe ọma mere na anyị niile. Ise.